Akwụkwọ n'ọgụgụ isi nke 18. Jehova wee sị Erọn, gị onwe gị na ụmụ gị ndị ikom na ụlọ nna gị tinyere gị ga-ebu ajọ omume nke ebe nsọ m. Gị onwe gị na ụmụ gị ndị ikom tinyere gị ga-ebukwa ajọ omume nke ọrụ nchụàjà ahụ. Ọzọkwa, ụmụnne gị bụ ebo Livayị, ebo nna gị, gị mee ka ha soro gị bịaruo nso, ka ha wee rapara n'ahụ gị, na-ejekwara gị ozi. Ma gị onwe gị ma ụmụ gị ndị ikom tinyere gị ga-anọ n'ihu ụlọ ikwu ihe àmà m. Ha ga-edebekwa ihe ndebe gị na ihe ndebe nke ụlọ ikwu m niile, naanị na ha agaghị abịaru nso ihe niile nke ebe nsọ m. Ha agaghị abịarukwa nso ebe nchụàjà, ka ha ghara ịnwụ. Ma ha ma unu, ha ga-araparakwa n'ahụ gị, debekwa ihe ndebe nke ụlọ ikwu nzute nke dịrị ofufe niile nke ụlọ ikwu ahụ. Ma onye ala ọzọ agaghị abịaru nso unu. Unu ga-edebekwa ihe ndebe nke ebe nsọ m na ihe ndebe nke ebe nchụàjà m, ka iwe ghara ịdakwasị ụmụ Izrel ọzọ. Ma mụ onwe m, lee, esiwo m n'etiti ụmụ Izrel were ụmụnne gị bụ ndị Livayị, ha bụrụ onyinye ndị e nyere Jehova ịbụ ife ofufe nke ụlọ ikwu nzute. Ma gị onwe gị na ụmụ gị ndị ikom tinyere gị ga-edebe ọrụ nchụàjà unu banyere ihe niile nke ebe nchụàjà m, banyerekwa ihe dị n'ime akwa mgbochi unu ga-efekwa. Dịka ofufe nke onyinye ka m na-enye unu ọrụ nchụàjà unu. Ma onye ala ọzọ nke na-abịaru nso a ga-eme ka ọ nwụọ. Jehova wee gwa Erọn okwu sị, ma mụ onwe m, lee, enyewo m gị ihe ndebe nke àjà mbuli m niile, bụ nke dịrị ihe niile edoro nsọ nke ụmụ Izrel. Gị ka m nyeworo ha ịbụ oke otite mmanụ, nyekwa ụmụ gị ndị ikom n'ụkpụrụ ebighị ebi. Nke a ga-abụ nke gị site n'ihe nsọ kachasị ihe nsọ niile, site n'ọkụ onyinye ha ọbụla iji bịaruo nso, ọbụla onyinye ịnata ihe ọma ha ọbụla, na àjà mmehie ha ọbụla, na àjà ikpe ọmụma ha ọbụla, nke ha ga-enyeghachi m. Ihe nsọ kachasị ihe nsọ niile ka ọ ga-abụrụ gị, bụrụkwa ụmụ gị ndị ikom. N'ihe nsọ kachasị ihe nsọ niile ka ị ga-eri ya. Nwoke ọbụla ga-eri ihe nsọ ka ọ ga-abụrụ gị. Nke a bụkwa nke gị àjà mbuli nke onyinye ha ọbụla àjà ofufe niile nke ụmụ Izrel. Gị ka m nyeworo ha, nyekwa ụmụ gị ndị ikom, nyekwa ụmụ gị ndị inyom tinyere gị n'ụkpụrụ ebighị ebi ọbụla nke dị ọcha n'ụlọ gị ga-eri ya. Mmanụ niile nke kachasị mma nke mmanụ ọhụrụ na mmanya niile nke kachasị mma nke mmanya vaịnị ọhụrụ na ọka bụ ihe mbụ ha nke ha na-enye Jehova. Gị ka m nyeworo ha. Mkpụrụ mbụ nke ihe niile dị n'ala ha, nke ha na-ewetara Jehova, nke gị ka ọ bụ. Onye ọbụla nke dị ọcha n'ụlọ gị ga-eri ya. Ihe ọbụla ewezugara ka e bibie ya n'Izrel, nke gị ka ọ bụ. Nwa ọbụla nke mere akpa nwa, nke anụ ahụ niile nke ha na-eweta nso Jehova n'etiti mmadụ na n'etiti anụ ụlọ, ọ bụ nke gị. Naanị ị ghaghị ịgbapụta nwa mmadụ buru ụzọ mụọ. Nwa anụ ụlọ rụrụ arụ buru ụzọ mụọ ka ị ga-agbapụtakwa. Ma ndị ha a na-agbapụta site na nke rụrụ arụ, otu ọnwa ka ị ga-agbapụta ha, dịka shekel nke ebe nsọ m. Dịka shekel nke ebe nsọ m si dị, ọgụ gera ka ọ bụ. Ma otu ọ dị, nwa ehi buru ụzọ mụọ, maọbụ nwa atụrụ buru ụzọ mụọ, maọbụ nwa ewu buru ụzọ mụọ, ị gaghị agbapụta ha. Ihe nsọ ka ha bụ. Ị ga-awụsa ọbara ha n'ebe ịchụ àjà m, sukwaa abụba ha ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ, ka ọ bụrụ àjà ọkụ ime ihe isi ụtọ a na-esurere Jehova. Anụ ha bụkwa nke gị, dịka ọkpụkpụ obi nke àjà ofufe, na dịka ụtaka ukwu aka nri nke gị ka ọ bụ. Àjà mbuli niile nke ihe nsọ niile nke ụmụ Izrel na-ebuliri Jehova ka m nyeworo gị, nyekwa ụmụ gị ndị ikom, nyekwa ụmụ gị ndị inyom tinyere gị n'ụkpụrụ ebighị ebi, ọgbụgba ndụ nna ebighị ebi n'ihu Jehova ka ọ bụrụ gị.
bụrụkwa mkpụrụ gị tinyere gị. Jehova wee sị Erọn, ị gaghị eketa ihe n'ala ha, ọ dịghịkwa oke ị ga-enwe n'etiti ha. Mụ onwe m bụ oke gị na ihe nketa gị n'etiti ụmụ Izrel. Ma ụmụ Livayị, lee, ha ka m nyeworo 1/10 nke ihe niile n'Izrel ịbụ ihe nketa dịka ihe nkwụghachi ofufe ha, nke ha onwe ha na-efe, bụ ofufe nke ụlọ ikwu nzute. Ma ụmụ Izrel agaghị abịaru nso ụlọ ikwu nzute ahụ ọzọ ibu mmehie ịnwụ anwụ. Ma ndị Livayị ga-efe ofufe ahụ nke ụlọ ikwu nzute, ha onwe ha ga-ebukwa ajọ omume ha. Ụkpụrụ ebighị ebi ka ọ bụ ruo ọgbọ niile unu, ma n'etiti ụmụ Izrel ha agaghị eketa ihe nketa, n'ihi na ọ bụ 1/10 nke ihe ụmụ Izrel nke ha na-ebuliri Jehova dịka aja mbuli ka m nyeworo ndị Livayị ịbụ ihe nketa. Ya mere m siworo ha n'etiti ụmụ Izrel ha agaghị eketa ihe nketa. Jehova wee gwa Mosis okwu sị, ị ga-agwakwa ndị Livayị okwu sị ha, mgbe unu na-anara n'aka ụmụ Izrel 1/10 nke m nyeworo unu site n'aka ha dịka ihe nketa unu, unu ga-esikwa na ya bulie aja mbuli nke Jehova, bụ 1/10 nke si n'1/10 ahụ pụta. A ga-agụkwuru unu aja mbuli unu dịka ọka nke si n'ebe nzọcha ọka pụta, na dịka ojuju mmanya vaịn nke si n'ebe nzọcha mkpụrụ vaịn pụta. Otu a ka unu ga-ebuli, ọbụla unu onwe unu, aja mbuli nke Jehova sitere n'1/10 nke ihe unu niile, nke unu na-anara n'aka ụmụ Izrel. Unu ga-esikwa na ya nye Erọn bụ onye nchụaja aja mbuli nke Jehova. Unu ga-esi n'onyinye unu niile bulie aja mbuli ọbụla nke Jehova site n'ihe ya niile kachasị mma, bụ ihe nsọ ya sitere na ya. Ị ga-asịkwa ha, mgbe unu na-esi na ya bulie ihe ya kachasị mma, a ga-agụkwara ndị Livayị ya dịka ihe omume nke ebe nzọcha ọka na dịka ihe omume nke ebe nzọcha mkpụrụ vaịn. Unu ga-erikwa ya n'ebe ọbụla unu onwe unu n'ụlọ unu niile, n'ihi na ụgwọ ọrụ ka ọ bụrụ unu, ihe nkwụghachi ofufe unu n'ụlọ ikwu nzute. Unu agaghị ebukwa mmehie banyere ya. Mgbe unu si na ya bulie ihe ya kachasị mma, unu agaghị emerụkwa ihe nsọ niile nke ụmụ Izrel. Unu agaghịkwa anwụ.